ịhụnanya maka okpukpe nke ndị na-eso ụzọ Kraịst nakwa ịkwalite alaeze Chineke na oziọma Kraịst. Ndị Aguleri Community na kansụl ime obodo Anambra East akwụpụtago ife dị ka ụmụ Chineke iji wee gosipụta nkwenye ha nwere. Site na nke a, Bishop Aguleri Diocese Most Reverend Dennis Isizor agbapego St. Joseph's Cathedral Aguleri Diocesan Signboard. Amaka Onwuzulike bụ onye ọrụ gara wee weta akụkọ ka esi wee kpupe ya bụ akara signboard. Mgbe ọ na-agọzizi ya bụ asambo ka Bishop Isizor sịrị na ndị Aguleri bụ ndị kwenyere na Chineke ma sịkwazịa na ha emeela nke ọma iji wee lụọ ya bụ asambo nke na-egosi na enwere nnukwute ụlọ ụka nke bụ Cathedral na gburugburu ahụ ma sịkwazịa na Chineke ga-enyere aka igozi ha ma gaa n'iru gozie ana Aguleri gozie ụmụ ha mee ka ha na-aba ụba mgbe niile. Onye eze ọdịnala Aguleri bụ Igwe Dr. Michael Idigo kwupụtara na ndị Aguleri World Forum bụ ndị na-enyere aka iji wee hụ na enwere mmepe tọrọ atọ n'ime ya bụ obodo ma sịkwazịa na ndị Aguleri bụ ndị nke na-agbaso ụzọ nke Kraịst na-ekwukwazi na amara Chineke ga-adakwasị ha na oge niile. Ebe aka dị n'afọ onye nwe anyị ka Chineke jike na-egozie unu gozie ndị agba n'ụzọ anụmanụ mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.